Isu, Isu, +9. Ọ message ka ọ call. O nwere ndị ike ebe enyemaka ma anyị na-eme. If you distract, I will give you red card now. Pastor, onye abịa ka ihe pụọ ndị a. Yeah. 3-1. Hapụ ya maka afọ na nnọfa. Goal a na-awụ izikwa ya wee ebe ahụ. Ọ chọrọ ịgba agba chee chee ka okwu nna. Ọ bụrụ na iriri goolu a na ugo. Bọọlụ ahụ mechara replay ya. Ha abụọ wenyere ụkwụ etu a, yọtago. Both of them. Ehe. Mba egbu egbu igwe. Ọwụ Chijioke ka ihe Chijioke ya agba.